anụmanụ nwaanyị obodo gburu nwanne anyị nwoke bịakwute m ka m mee enyi isi ụnyaa. Hey, wonder shall never end. And since this thing mere, ọ gbara ọsọ like adịm afụzikwu ya for long time. Odo ana m emebi esi mgbe the guy ka nọ ndụ, ma since ya mere a na-eme dasa ji na ebi ebubo na onyenwa biye bulu nke nwoke a ka ọ gbara ọsọ nwezi ọ na-atụpụrụ ọnụ. Ọ dị site side ndị malia ndị side ndị be anyị malia na-anọkarị. Ọ dị side a wee bịa eze ama m ihe bụla eze bịa ka m mee enyi isi nsị ya mba na enwekwa m kọstọma na-eche nkịta na mmadụ kwashọ na mma in fact na abịa next time na m help you betinye abịa next time na ma ya emere esi na m nwee kọstọma already. Ọ sị na ejiri ego na nwa m o ji wee chọba m na ojizi nọmba note na si m na ya laikra ka ndị be anyị si eme na since di enwesizi na mma na ọchị ụmụ ịnọ na onwere na aspọtụ onwede na-anọgidesi ya ka ekwa nke isi amaneji nkewa si nkịta na ọ bịa na ka m mee isi nsịkwa ya na nwe kọstọma na ma ya emeri esi bido sabile wee sị ya kịta ọ na inwere oyi nwoke na-ehepi na inwere oyi nwoke. Ọ sị na ya nwere oyi nwoke beti na ọ bụrụ onye be anyị na ọ chọzi ime anything with ndị be anyị na ndị be anyị nwere ka ha si eme omume na onye na ọ na anyị na-abụ onye obodo ha nsị he onye a hepụbeni na nya hepụbeni. Ọ sị m na ọka anyị si eme na onye a hepụbe m gọtọf anyị nwa masịkwa na ụmụazị ya nwa bụ ụmụazị bụ na ọ mụtara onye obodo anyị onye be anyị nwa na ya nọgide esi ka hepụ anyị na ka o ji bịa ọgwụgodo isi ka m mee enyi isi na ya ejiri ego nsị ya mbara oledi na m nwere onye nna-eche na ma ya emenwuru oyi isi. Nekwe anụmanụ gburu mmadụ gbuo mmadụ ka na-eme expect ka ụmụnne ndị ya na ndị ya na-asụ ofu asụ ka na-echeta ya na-atụpụrụ ya ọnụ uche anabayala. Ọ bụrụ na ọ ma ihe na-akọwa gbasara anabayala, ọ bụrụ na ọ ma ihe na-ekwu gbasara n'isi ha ọ ya dị enweghị ọtụ ịbịakwute m eke and achọghị m ka mụ na ya na-abụ nwewe okwu ọ ka ngosi bie yes amafra ndị anabayala n'anya na mafụrụ onye ha nwa n'anya achọghị m pretend m because na ọ bụrụ m nwaziri anụmanụ a ya ji eji etinye isi ebe a just pretend follow onye up ka o si na-akụ mpụ na m enwero time ya wee ike jụta square some things na-ahapụnụ. O wee bụrụ na nwa ya nwoke na-agbarụ ndị Sundance obodo a Sundance obodo a ọ bụrụ na ị n'obodo ịma na ihe bụ Sundance ndị junior ha nwa ya nwoke na-agbarụ ndị Sundance footballer ka ọ bụ ya ọ junior Sundance footballer ka that boy bụ. Ọ bụrụ na that boy bụ na o ji change afa ụmụazị niile change half of the boy because asị m ekezi maka our footballer. Ọ sị m ọkpa afịa n'afọ obodo ha ndịzi surprise ya ka ezi ochikwa n'okene ka alụchi dị ka ogene ka mpi abalị ya ka ogene ka abanyela ihe nwa uchenji ekpọzara m afọ ọzọ nsị ebete is doing well right now. Ọ sị m yes is doing well even na ọ na-achọkwazi ka ebugo onye wee chenji si afọ ụmụazị a ọkwa m gwara unu agwa gezie ntị ka ịnụzi ka o si wee bụ nwoke ihe na-asị ka o si gbu ya nkewa bikos unu anaghị ekweta na ogbu ka a na-egbu ha otu ọbụla o si gbu otu ọbụla nwoke Igbo si nwu n'obodo a otu nwaanyị obodo bụ ogbugbu ka o bụrụ ya yes otu ọbụla o si wee gbu dis nwaanyị a kịta nwa ka ya na di ebi n'ụlọ